Igbo mụrụ nze m ọzọ ekele m unu. Eji m aha Chineke na-anabata unu n'oge ndị Igbo nke BNT Channel 15.7 na Houston, Texas, bụ mgbe anyị na-ewetara unu akụkọ ụwa, na-ewetakwara unu agbata obi. Na nke izu a aka anyị jukwere n'eju, mana ana m ebu ụzọ ekele Igbo juru ụwa niile ọnụ. Ana m asị unu, Igbo ga na-eje eje na-abata abata. Onye si na Igbo agaghị ebi, ya gbanụ machis, ọ gaghị enwere ya ọkụ. Obodo ọbụla ị gakwara ma ịhụghị onye Igbo, jiri ọsọ jiri ije wee gbapụ ebe ahụ, n'ihi na obodo ahụ ezughị ezu. Mgbe e kechara ụwa, Chineke mere ka anyị mara na ọ bụ ala Igbo bụ ụwa niile. Dịka m gwara unu na mmanụ akara dịkwa n'ụtọ, ọ bụ onye ratụ ibe ya aratụ. Ọhịa nwere ebu nwee mfu, onwe ihe kọrọ ya n'oge ọgụ. Na nke izu a, nkwa anyị kwere bụ imetụ unu mma. Naanị gbapee ihe onyonyo gị bụ telivishọn dịka bekee kpọrọ ya. O nweghị ebe ọzọ ị ga-abịanye aka ma ọ bụ gbanye aka na-abụghị na BNT Channel 15.7. Ọ bụ ebe maọbụ ụlọ ọrụ maọbụ ihe onyonyo TV ị ga-eme gị obi a na-adịghị ụtọ mgbe ọbụla ị gachara ọrụ wee lọta chọọ izuru ike, i wee gbapee ya. Dịka m gwara unu, aha m bụ JJMC, onye nchịkọta na onye na-agụkwa akụkọ ụwa. Eji m aha onye na-apịrị m aka n'igwe na onye na-eme ka unu na-anụ olu m bụ David Braham na-asị, lekwanụ ihe yiri odo na ihe ndị anyị na unu ga-eji wee kpọrọ mgbe n'izu a. Anyị ga-agbari egwu. Ọ bụrụ na anyị gbarịsịa egwu eji eche oge anyị na-eche bụ mgbe anyị ga-akọrọ unu maọbụ wetara unu isiokwu ghọrọ anyị akụkọ n'izu a. Nke ahụ gasịa maọbụ akụkọ ụwa wee gasịa, anyị ga-agbarịtụkwa egwu ọzọ. Egwu anyị ji echekwa oge ọzọ. Oge anyị na-eche bụ ka anyị wee wetara unu ihe omume anyị bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi. N'isiokwu na agbata obi anyị nke izu a, anyị gaje ịkpọtụrụ ezinụlọ ndị na-eru uju, ndị mmadụ nwụnahara, ọkachasị n'ọnọdụ a anyị nọ ugbu a. O nwere ndị ọrịa nọ ugbu a gburu. O nwekwara ndị nwụrụ n'ọrịa ndị dị iche iche. O nwekwara ndị nwụrụ n'ihi na oge ha ezuola. Ya bụ, geenụ anyị ntị dịka anyị na-amalite, mana chetakwanụ na ana m agwa unu kwa izu ụka ọbụla na ka anyị kpọtụrụ ndị agbata obi maọbụ akụkọ ụwa anyị na-ewetara unu na BNT Channel 15.7. Ọ chọkwara na nkwado n'aka otu onye, nkwado na mmadụ abụọ, nkwado ụlọ ụka dị iche iche, ụlọ ọrụ dị iche iche. N'ihi na ma ikwu ebe ị nọ, elegwonoto ndị mmadụ ga-esi mata ebe ị nọ. Ịbịa kwado anyị na-agbasara ọhaneze ozi, wee mata ebe ị nọ, na-azụpụ unu ahịa, unu na-erepụkwa ahịa unu. Ahịa unu na-aga nke ọma, ụlọ ọrụ unu na-aga nke ọma, a na-amata unu n'elu ụwa dị iche iche. Na mmalite, lekwanụ Paul Sinkalu ka onye anyị egwu a ọ kpọrọ ụwa o zuru onye. Abụ m onye ọkara mma sei ụwa dịghị onye o zuru bere. Ụwa
Paulson Kalụ n'egwu ahụ i nyere anyị nke ị na-ajụ sị ụwa o zuru onye. Ile anya ọ dịghị onye ụwa a zuru. O nwere otu ọtụtụ mmadụ nọ n'ala bekee nọkwa mba ofesi dị iche iche, ndị na-abịaruteghị ya bụ ofesi maọbụ ndị nọ n'ụlọ eche na ụwa ezuorele ndị ahụ nọ n'obodo Amerịka, maọbụ na ịwụ onye dọkịnta maọbụ na ịwụ onye ọkaikpe ichee na ụwa ezuorele gị, na ịmụtara nwa na wee mụta ha nwa ichee na ụwa ezuorele gị. Mba, ya mere Paulson Kalụ ji na-ajụ sị ụwa o zuru onye. Ngwa ka anyị wetaziere unu akụkọ ụwa. N'isiokwu ghọrọ anyị akụkọ nke anyasị a, nwaafọ Mbaise Imo steeti bụ Dr. Bethel Chukwuma, onye dọkịta na-agba ọkpụkpụ maọbụ nke bekee kpọrọ chiropractic doctor, akpọkuole ọhaneze ọkachasị ndị niile nọ na Houston si ya biko ka ha na-abịabịa akpọtụrụ ya ka ha nwekwe n'ike wee mezie ahụ ha, ọkachasị ebe ahụ na-egbu ha mgbu. His Excellency Right Honorable Emeka Ihedioha bụ onye ụlọikpe Supreme Court nọ n'obodo Nigeria napụrụ ọchịchị tụrụ ụkwụ na steeti Imo steeti n'izu ụka gara aga, ebe ndị jiri ebe ndị mmadụ bịara wee nabata ya. Emeela ntụliaka mberede maọbụ nke bekee kpọrọ emergency vote maka iji wee tinye ego n'ụlọ ọrụ na-ezipụ ozi n'obodo Amerịka nke bekee kpọrọ Post Office. Site n'abalị 2 n'ọnwa Oktoba n'afọ 2020, ego a na-akwụ iji wee bụrụ nwa afọ Amerịka ga-arị elu dịka maọbụ site $1,000 $170. Ozi si steeti Anambra dị na obodo Nigeria. Ụmụ Anambra ọnọ n'ụlọ ọnọ n'ama na-ayọ oke osisi n'Orumba, ọdụm nke Afrịka. Lord Mayor bụ Dr. Godwin Maduka, onye ụmụchukwu Orumba na steeti Anambra, ka ọ pụta wee bịa zọọ ọkwa gọvanọ n'afọ 2023. Ịgba egbe ọnụ maọbụ kampen nke dị n'etiti Donald Trump na Joe Biden ka na-agakwa n'ihu maka onye ga-abụ prezidenti obodo Amerịka. Nke a bụ maka egwuregwu. Ọnọdụ otu egwu bọọlụ Heartland nke Owerri ugbu a bụ ihe jọgburu ujele na njọ ma sikwakwa nkakwụ n'ihi akwụghị ụgwọ. Kepukepu anyị na-anụ na steeti ahụ na-ekwu na eji otu egwu bọọlụ a ụgwọ ọnwa 8, nke mezirinụ ndị a na-agbara otu egwu bọọlụ a maọbụ ndị na-akụrụ ha bọọlụ nọzi n'ụzọ ugbu a na-ayọ ayịyọ. Otu egwu bọọlụ Barcelona ekwuola sị ma ha na-anwụ anwụ ma ha na-adị ndụ na onye na-akụrụ ha bọọlụ a na-akpọ Lionel Messi abụghị onye a na-ere ere. Ọ bụ ya bụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ nke izu a. Lekwanụ
Osita taa maọbụ Osita Nwa Ọsadebe na egwu a ọ kpọrọ Ebezina ka anyị nwee ike wee chere oge. Onye medeni kanjenti Diluzie solunu akona bini Inata kwala Inakwaje kama ya nino wamono Okungwali boy kanjenti Diluzie bulua Onye mebezi na nigo Okungwali boy kanjenti Iluzie wolo na ya Mwane mebe Onyo mebe zina nipo Ogazi amaka wajina gomo Ogazi amaka wajina Osili onyo Mkenkenyi jine Ekeke na logika ishadalo Ajia shakata na mu sadebe no Ajia sadebe no Hasadebe na ya mu Hobia muze no sinimo sadebe no Namo na Mwane bene na mano Ojeli go bwevine Ojeli go bichwa mwane mebe na no mwane mebe na ebezina Ndewo Stephen Osita Demma Nwa Ọsadebe na egwu ahụ inyere anyị nke kpọrọ Ebezina. Mụ bụ onye nchịkọta na-asị biko ndị na-eru uju ndị mmadụ nwụnahara biko unu ebezina n'ihi na ọwụ otu ụwa dị karanụ obi ọ dịghị mfecha onweghị onye ọ dịrị mma. Ndewonu ka anyị wetaziere unu agbata obi. Na-atụ n'inu si na agbata obi onye ka bụ nwanne bi n'agụ. Ya bụ na ị ga-amalụ na agbata obi gị na ya bi n'ụlọ ọ bụ nke dị n'ilo ka bụ nwanne bi n'agụ. Gị na agbata obi esekwa n'okwu gị na ya ebu n'ilo n'obi. Ọ bụ na gị na agbata obi esegodo okwu dozie na onye bụ okwu maka na o nwere onye mmadụ onye ga-enyere ibi aka echi niile. Maka na ndị be anyị na-atụ n'inu osi na agbata obi onye bụ nwanne ya, agbata obi kakwazi nwanne bi n'agụ.
nọrọ nso gbagwo agbata obi ka onye elu gị aka ọ bụ na mmiri na-agụ ya ma nwanne gị anọrọ nso jege n'ebe agbata obi jege kwulu mmiri wela ọ bụ na agụ na-agụ ya ma nwanne gị ebiro nso jege n'ebe agbata obi jega n'alụ ya mmanụ wela ja ọ bụ na mụ na-eke ya ma nwanne gị ebiro nso jege n'ebe agbata obi jega ezelu ndogwe naba gị na agbata obi eze n'ụkwụ gị na agbata obi bụ n'ilo n'obi maka na agbata obi onye bụ nwanne ya mama mama gị na agbata obi sedodokwu gị na agbata obi dozie onye bụ okwu maka na agbata obi onye bụ nwanne ya mama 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 ọ bụ na nwanne gị nọrọ nso gbagwo agbata obi ka onye elu gị aka ọ bụ na ijeli ikwu ilo ma nwere onye ga-enedoli ya anya akwa na agbata obi ya onye ga-enedoli ya n'anya ọ bụ na ọrụ na nwụ ya ma nwanne gị nọrọ nso lotekwa n'ọba agbata obi onye ga-ekotali ya gwụla ọ bụ na nsogbu dị ma nwanne gị ebiro nso lotekwa n'ọba agbata obi onye ga-achọgali ya ụmụnne gị gị na agbata obi ese n'okwu gị na agbata obi ya ekwukwo n'ilo n'obi maka na agbata obi onye bụ nwanne ya mama mama gị na agbata obi sedodokwu gị na agbata obi dozi ike na-enye bụ okwu maka na agbata obi onye bụ nwanne ya mama mama agbata obi onye bụ nwanne ya eze na-akwanụ nwanne ọ bụ na nwanne gị nọrọ nso gbagwo agbata obi ka onye elu gị aka dịka m gwara unu na agbata obi nke maọbụ nke izu a maọbụ nke anyasị a na ọ bụ ije kpọtụrụ ezinụlọ ndị nke na-eru uju ezinụlọ ndị mmadụ nwụnahụrụ ọ bụ ndị ahụ ka agbata obi anyị nke izu a ịgaje ịkpọtụrụ ma kasikwa ha obi onye nke mbụ bụ nwanne anyị nwanyị bụ Hope Nwobikeze maka ọnwụ di ya bụ Anthony Nwobikeze bụ onye lakwuru Chineke nke kerienu
Hope Nwobikeze nwanne anyị nwanyị na ezinụlọ Obikeze niile anyị na-asị unu karanụ obi, n'ihi na ọ na-abụ ndị ama Jehova gara mmadụ mgbaru ha na-ala ha sị onye ahụ kara obi na ọ bụ ihe ndabanye. Otu ahụ kwa ka anyị na-ekwu na ọ bụ ihe ndabanye. Onye abụọ bụ oke osisi nke nọ na Hisna bụ Don Dozie, nke a na-akpọ Social Chief, maka ọnwụ ọgọ ya nwanyị bụ Ezinne Bernadette Nwolari emere onye nne mere mpam dị na Ekwereazụ ahịa azụ Mbaise, tinyekwara nwa ya nwanyị bụ Ngozi Don Dozie maka ọnwụ mama ya bụ Bernadette Nwolari. Biko Don Dozie na Ngozi, anyị na-akasi unu obi maka ọnwụ ọgọ nwanyị na ọnwụ mama gị, na-asị biko kara na obi, nwerenụ ogologo nkasi obi. Onye nke atọ bụ Emma Okonkwo. Emma Okonkwo nọ na Hisna ebe a. Ọ bụ onye Ekwereazụ ahịa azụ Mbaise, bụ onye mama ya nwụrụ. Mama ya bụ Maria Stella Okonkwo, onye Ihitafụ Ukwu. Biko Emma na ndị ezinụlọ Okonkwo niile, anyị na-asị unu karanụ obi, n'ihi na Chineke wetara, Chineke wekwara. Onye nke anọ bụ Anthony George Nwasinga Echebelem. Ọ bụ onye Ụmụọnị Ihitafụ Ukwu dị na ahịa azụ Mbaise. O bikwana n'obodo Atlanta nke Amerịka anyị nọ n'ime ya. Anyị na-akasi obi, na-akasikwe mama ya obi, na-akasikwe ụmụnne Chizụrụ na Bestman maka ọnwụ papa ha bụ Sir Clifford Echebelem, bụ onye nwụrụ na nso a. Anyị na-asị ezinụlọ Echebelem biko kara na obi. Tupu anyị aga n'ihu, biko nụ lekwanụ Celestine Okwu n'egwu a ọ kpọrọ n'ọnwụ ama eze na ọnwụ ama onye ukwu, ka ezinụlọ ndị a anyị kpọpụtara bụ ndị na-eru uju biko ka ha gbara egwu a. Ọnwa onye ukwu, ọnwa ogbenye, ọnwa dịrị ego. Ọnwa eze, ọnwa onye ukwu, ọnwa ogbenye, ọnwa dịrị ego. Ogbenye, ọnwa dịrị ego. Ọnwa eze, ọnwa onye ukwu, ọnwa ogbenye, ọnwa dịrị ego.
agbajasie fanche jedebelu n'ọnwụ ife ụwa ji mika bụ onye kalachasie nụọ ife nche jedebelu n'ọnwụ maka na onye nwụọ ife na-eme anwụna ọnwụ ada asa anya ka onye ukwu si nwụ ka onye nta ga-esi nwụọ ife omimi dị ezigbo na ka esi mụ onye n'ọhụ ka esi mụ onye n'ọhụ n'ofu ezi ka onye nwụọ n'ọhụ onye ọzọ ga-esi nwụọ ka o gbula onye ukwu ka o gbula onye nta anaghị eti ọnwụ ife n'ụwa gwazienụ m o nwere onye fụrụ n'ọnwụ anya ndewo Celestin okwu na egwu ahụ esi na ọnwụ amaeze na ọnwụ amaha onye ukwu ọnwụ amahakwa na onye ji ego ọnwụ amahakwa na onye ogbenye ọnwụ amaha nwata ọmaha nnukwu mmadụ ọmaghị onye chief ọmaghị onye dọkịnta anyị na-asị ọya egwu aha na-echetara ndị niile na-eru uju ndị niile mmadụ nwụnahara na ọnwụ a na-anwụkwa na anwụ ọmaghị onye ukwu ọmaghị onye eze ọ bụ na-akwa na-eri bribe otu ọ na-awụ ndị ndọrọndọrọ ọchịchị gị nye ha ego onye gbara fọt agba onye gbara onye mbụ agba anọrọzie na-ebe akwa mba ọ bụghị otu ahụ ọnwụ bụ oge ya ru onye ọ chọrọ iwerenụ ya ewere anaghị eriri bribe n'ihi na asa na-erite ya na bribe ma wa na-azụta ya n'ego echeghị m na Atọni Nwobieze na a ga-eji ego wee zụta ya echeghịkwana m na ndị ọzọ nwụrụ anwụ nwere ndị a ga-ejichi udu ego otu a wee zọpụta mana ọwa ọnwụ bịara biko kasienụ obi ka anyị gakwanụ n'iru na ịnabata maọbụ ịkasi ezinụlọ ndị mmadụ nwụnahara obi onye ndị nke ọzọ maọbụ ezinụlọ ọzọ anyị na-akpọbata ugbu a maọbụ anyị na-akasi obi onweghị ezinụlọ ọzọ na-abụghị Injinia Godson Emeka Anyanwụ bụ onye bikwe na obodo Amerịka ya na ụmụnne ya ndị dịka Okechukwu Anyanwụ, Chekwube Anyanwụ, Tochukwu Anyanwụ, Chibueze Anyanwụ na Ụzọma Anyanwụ. Ndị a bụ ndị Ụmụede Abalị Ihitafụ Ukwu dị na kansụl Ekwerazụ Ahịazụ Mbaise maka ọnwụ mama ha, nwanyị nwere obiọma, nwanyị na-emepụrụ ọha, bụ Dem Josina Egigwe Anyanwụ. Otu ihe na-emetụ m n'obi maọbụ otu ihe m na-eche n'aha nwanyị ya zara abụ mgbe nne ya na nna ya kpọrọ ya Egigwe, ọ dịghị onye ma na irute n'ezinụlọ ahụ taa Egigwe, ego n'ebe ahụ bụ Egigwe n'eziokwu, ya bụ nwanyị zatara aha ahụ zata. Biko ezinụlọ Anyanwụ, anyị na-akasi unu obi si unu werenụ ndidi ma biko nụ tienụ aka n'obi, ọ ga-adị mma. Ndị ọzọ maọbụ ezinụlọ ọzọ anyị jere ịkpọtụrụ ugbu a wee kasi obi, ọ bụ ezinụlọ Nwagwụ. Ezinụlọ Nwagwụ bụ maọbụ ezinụlọ Nwagwụ, ha bụ ndị Ụmụede Abalị Ihitafụ Ukwu, ọkachasị nwa nwoke bụ ọpara ya Charles Nwagwụ na Ike Nwagwụ
Ike nọ na obodo Amerịka. Anyị na-akasị ha obi maka ọnwụ papa ha bụ Sir Davidson Nwagwu. Anyị na-asị biko kara na obi, ọ ga-adị mma. Onye ọzọ anyị na-akpọbata ma ọ bụ anyị na-akasị obi bụ ezinụlọ anyị na-akasị obi abụghị onye ọzọ na-abụghị Mike Merchandise. Ọwụ ihe eji mara ya. Ndị a bụ ndị Aba maka ọnwụ nwanne ya nwoke bụ onye nwụrụ na nso a. Anyị na-asị Mike Merchandise, ọkachasị nwaanyị gị bụ Ngozi Merchandise dịka eche ma ọnwa nọdị. Anyị na-asị unu biko kara n'obi, Ngozi kara obi maka ọnwụ nwa di gị bụ onye nwụrụnụ. Anyị na-asị na Chineke wetara, Chineke wekwara. Onye ikpeazụ ndị anyị na-akasi obi na ihe omume anyị abụ ka anyị kpọtụrụ ndị agbata obi, ọkachasị ndị agbata obi anyị abụ ezinụlọ mmadụ nwụrụ anwụ, abụghị ndị ọzọ na-abụghị Ugochukwu Nwachukwu. Ugochukwu Nwachukwu bụ onye Ụmụọnị Itafukwu maka ọnwụ nna ya bụ Sir James Nwachukwu bụ onye hapụrụ na nso a. Ezinụlọ Nwachukwu, anyị na-asị biko kara na obi, ọ ga-adị mma. Ndị niile a bụ ndị anyị kpọpụtara na nso a si ha kara obi. Biko lekwanụ Ifi Ibeabuchi na egwu a o tiri wee bee wee sị Chineke mee ọwụtụ ụwa dị na onye ahụrụ taa na agaghị ahụ ya echi. Otu ahụ ka Atọni Nwobike Eze, anyị hụrụ ya taa ma ya eruo echi anyị ahụ ozie. James Nwachukwu, anyị hụrụ ya echi gara aga, taa anyị ahụ ozie. Kedụkwana maka Dem Josina Ego Igwe, anyị hụrụ ya echi gara aga mana taa ọ nọghịzi. Clifford Echebele ma anyị na ya nọ mana emechara ahụhụzie na ọtụtụ ndị dị iche iche bụ ndị anyị na ha nọ mana emechaziri anyị hụzi ha. Gịnị ka anyị ga-ekwu? Anyị agaghị aba Chukwu ọgụ. Anyị na-asị lekwanụ Ifi Ibeabuchi. Chineke mee abotu wadi, Chineke mee abotu wadi. Onye hụrụ taa ịmakwa ga-ahụkwa echi. Chineke mee abotu wadi. Chineke mee abotu wadi. Egwu a nna agụ bụ maka oke nna m ukwu Ikechukwu Ugo 1,000 fada onye hapụrụ anyị wela mmụọ. Ana m asị ka Chineke nara mkpụrụ obi ya n'udo n'aha Jizọs. Amen. Uwekwe mmeta elu uwekwe mmeta uwekwe mmeta elu uwekwe mmeta onye hụrụ taa ị ga-ahụ ya echi. Chineke mee abotu wadi. Ana m echeta oke nna m ukwu Ikechukwu Nwogwu
nwamụrụ na Ibere gedi na Bende local government gedi kwanụ na Abia steeti mụ na ya hụrụ n'ụbọchị Monde mụ na ya ekwucha mụ na ya akọrịcha ma lawa pụta n'ụtụtụ Tuesday ihe m na-anụzi ugo nwanne anwụọla Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Chineke mee ọ bụ otu nwa adịghị ya bụrụ nwụrụ ọnwụ chigo sasa chukwu male ugo nwanne me 1,000 nwoke ọma m fada onye ọma m jemanụ agụgụwa m rute na paakị nwa gị n'anya mgbe ọbụla m hụrụ gị ị ga-agbapụrịrị m something ọnwụ amaghị nke onye ukwu oke osisi adaala oke osisi ụmụ nnụnụ na-ebere n'elu ya ụmụ uwe ebewala ọkwara ebela ifi nwa m ebela esi ndụkọ ebela kwuo Chineke mee ọ bụ otu nwa adịghị ọnwụ gị juru m anya isi anaghị awa gị onye anaghị atụ gị ihe anyị nụrụ gburugburu gara girigiri gborogogbo ihe anyị nụrụ lee asụgo nwamba nwụọla ndị gị na na-emekara ka ọ dị ebewala meskebe ha niile etiela ụwa lee Israel ndewo Ifi Ibabuchi na nke ahụ i nyere anyị nke iji na-eti n'ebe n'ihi na ọ bụ otu aha ka o si metụta agụmawụ Ifi Ibabuchi na Abangwa na Abia steeti mgbe gị na nna ukwu nọrịchara n'ụtụtụ Monde erukwe n'ụbọchị Tuesday gị pụta asị na nna ukwu na ọ nwụọla gị nwa bụkwa Ifi Ibabuchi alakwala mmụọ anyị mana ọnwụ a ọ dịrị onye nta dịrị onye ukwu gị onye gere anyị ntị n'ihe omume anyị nke izu a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi na akụkọ ụwa nke anyị wetara unu anyị abụghị nwambe mana nwambe agbaala ọbara nga ọha onwe ihe ndị anyị na-ewetagara unu site na amara Chineke n'izu ụka na-abịanụ anyị ga-abịaghachikwa ọzọ ayị anyị na ya ọwụ mgbe ọbụla ị gara chara wee na-chọọ izu ike rụnye aka ma gbapee BNT Channel 15.7 na Houston, Texas ọwụ ụlọ ihe onyonyo TV ga-eme gị ọbara mgbali elu ga-agbatuo n'ihi na ma ị na-achị ọchị na-enwe aṅụrị ọbara gị na-agbali elu mana gị gbapee BNT Channel 15.7 ọbara gị ga-agbatu dịka m gwara unu na ka anyị kpọtụrụ ndị agbata obi ma ọwa akụkọ ụwa anyị na-ewetara unu na BNT Channel 15.7 ọ chọrọ nkwado otu onye ọ chọrọ nkwado mmadụ abụọ ọ chọrọ nkwado ndị ụlọ ụka ọbụnadị ụlọ ọrụ dị iche iche ma chetakwa mgbe a na-enweta anyị mgbe ọ kụrụ elekere 10 n'oge anyasị n'ụbọchị Wednesday mgbe ahụ ka eji enweta anyị mgbe ọ kụkwara elekere 10 n'ụbọchị Sọnde n'oge anyasị ọkwa mgbe ahụ mgbe eji enweta anyị chetanụ dịka m gwara unu na onwe nkwa nwa ebule gbafọrọ mgbe ọbụla eruru tara ya agbafụchaa ya eji m aha onye na-eme ka unu na-ahụ anyị n'ihe onyonyo a onye na-apịrị m aka n'igwe bụ
David Brigham, enyi ọha nke mbụ nke ndị Igbo. Ọ bụ m enyi unu nwoke JJMC, nwanne gọvanọ Emeka Ihedioha, nwanne Barack Obama, n'ihi na ụfọdụ amaghị na Barack Obama bụ onye Obama ngwuru. Tinyekwere enyi nwoke bụ Donald Trump, nwoke asị ekwulekwule, o kwukwela ọzọ, nwoke asị emene o mekwela ọzọ, ya eweli aka elu okwu a na-apụta. Tinyekwere enyi anyị nwoke bụ Benjamin Netanyahu, dịka unu na-akpọ ya, mana ọ bụ enyi anyị nwoke onye Anambra steeti na-achị obodo Israel. Ile aha ya bụ Benjamin Netanyahu. Eji m aha ndị a na-asị unu na ọ bụrụ na Kraịst abịaghị, biko nụ anyị ga-abịakwa ebe a n'izu ụka ọzọ. Ka Chineke gọzie unu. Anyị na-atụ n'inu si n'agbata obi onye ka bụ nwanne bi n'agụ. Ya bụ na ị ga-amalụ na agbata obi nke na ya bi n'ụlọ ọ bụ nke dị n'ilo ka bụ nwanne bi n'agụ. Gị na agbata obi esekwa n'okwu, gị na ya ebu n'ilo n'obi. Ọ bụ na gị na agbata obi esegodo okwu, dozie na onye bụ okwu, maka na o nwere onye mmadụ onye ga-enyere ibi aka echi niile. Maka na ndị be anyị na-atụ n'inu osi na agbata obi onye bụ nwanne ya, agbata obi kakwazi nwanne bi n'agụ. Ọ bụ na nwanne gị nọrọ nso, gbagwo agbata obi ka onye lụ gị aka. Ọ bụ na mmiri na-agụ ya ma nwanne gị nọrọ nso, jege n'ebe agbata obi o jege kolo mmiri wela. Ọ bụ na agụ na-agụ ya ma nwanne gị biro nso, jege n'ebe agbata obi o jega n'alụ ya mmanụ wela ja. Ọ bụ na mụ na-ege ya ma nwanne gị biro nso, jege n'ebe agbata obi o jega ezelu ndo wee naba. Gị na agbata obi eze n'ụkwụ, gị na agbata obi bụ n'ilo n'obi, maka na agbata obi onye bụ nwanne ya.